ịpụta na net nsogbu adịrọ. Ihe na-ahụ ugbu a bụ Diochi nọ n'elu nkwụ. Ị hụla ka ọ na-eburu nkwụ na-agbanye na ihe o ji ete nkwụ, galọn o ji ere nkwụ n'ahịa. Ị hụla ka o si ewepụta mmanya nkwụ ọcha a na-aṅụ nke a na-akpọ palmwine n'ọnụ oyibo. Diochi mechaa ọ gbadata, anyị ga-ajụ ya obere ajụjụ ka ọ kọwara anyị ka ya bụ ite nkwụ si were dị. Okay. Hours. Ọ dị ka ihe ọ na-eme ugbu a bụ na ọ na-arụcha ogbe nkwụ iji wee kwado ka nkwụ ọzọ, mmanya nkwụ ọzọ nwere ike ịgbapụta. Ị hụla ya? Ọ na-arụcha ogbe nkwụ iji kwado ka nkwụ ọhụrụ ọzọ were gbapụta oge ọzọ ga-abịa. Ọ rụchasịa, ọ na-ekedo ya, ọ na-eme ugbu a, ọ na-amanye galọn elekere ya, karama, ọ na-amanye galọn ya. Ọ ngwanụ, ị hụ na Diochi ọ litụrụ ego, ọ na ha agbadata, ọ gbadata, anyị ga-ajụ ya ajụjụ. Ị hụla ka Diochi si agbadata? Ị hụla ya? Ajụjụ. Diochi daalụ. So nke a bụ otu a ka isi etepụta mmanya a na-aṅụ, mmanya ọcha. Ka ebe a na-akpọ mmanya a ite kịta? Ife a bụ iti. Oke, iti bụ nke a ite. Ezigbo iti. So e nwere ụdị mmanya ọcha dị iche iche. Mmanya dị ụzọ mmanya ịtọ. E nwere nkwụ enu. E nwere iti. E nwere obodo a na ife a na-akpọ ya n'obodo a bụ ogbutu. Oke, ke nke a na-akpọ ngwọ. Ngwọ dịkwara onwe iche, ọ na-adịkwa ka nkwụ eto. Oke, ngwọ bụ osisi ọzọ. Nke a bụ osisi nkwụ. Osisi ngwọ dị iche. Oke, daalụ rinne. So etu a ka ị na-esi nke a ịgbagote kịta nọ a. Kedu onite dote oju 1 gallon? Ọ fọrọ obere ka oju 1 gallon na nke a ite. Ke amịrị mkpụrụ ụbọchị one ka ọ nọgo n'elu wee gbata ihe a ọ gbata kịta? Everyday ọbụla ka a na-eburu nke ọ gbata. So na nke a bụ na nya site na nya luo n'ụtụtụ ọ gbatago ife eche iju bido n'abalị eterugo m ya na efifie nya. O itere ya na-efifie bọọdụ bido n'ụtụtụ nya. Ife ọ na-agbatasị everyday bụ ọ fọrọ obere ruo 3 gallon n'ofu ụbọchị. Ọ gbatacha ihe dị ka up to gallon 3. Chukwu daalụ. Ya bụ na nkwụ a niile dị ebe a ruo n'ụbọchị nwere ike itechacha galọn 4. Ruo n'ụbọchị ana m etetasị 50 liters na abụ. Maka na ọ bụrụ sọ ebe a ka na-ete nkwụ. Ya na ya bụ ihe bụ nnukwu ihe mmadụ nwere ike iji ya na-akpara ego na-enye ezinụlọ ya nri. Akwụkwọ ka m ji eneta ndị nke be m na nwere ife ọzọ m na-ala. Chukwu daalụ. Amana eji m ndị ọgaranya nọsị n'obodo a jiri emalụ gị onwe ihe a na-eme akpọ gị. Ebe ọbụla a ga-eme mmemme, ife ọbụla a ga-eme, ị ga-echi ọzọ. Gị ọka a ga-akpịte ha mmanya iti kara aka. Mmanya m bụ ha ya si mmanya ewu. Nwee ike igosigodo anyị iru mmanya ga. Nwee ha eji gbapụta ya gosi anyị iru mmanya ga. Ngwa gbanyegodo anyị gbapụtagodo mmanya ga ka anyị detu ya ire ka anyị fụ ka o si atọ. Otu. Ọ dị atọpịa ka ọ bụ ka o ji atọ. Ife a m na-atọpụta kịta bụ na mụ atọpụbere ya nọọ nkwụ ka nka ji ete. Oke, ị ka na-ete nkwụ. Mana ebe ọ bụ na ọ sịrị ka agbapụta ka enene ka o si dị. Ka amakwa ma ife a na-ekwu eziokwu. Yes. Mana ife m chọrọ ịgwa ya bụ n'eziokwu ya kwere.
anyị adịghị eme ọ bụrụ majik nọ and ife Chukwu kere eke nwere agwara agwa dị ya nwere misop onwere misop onwere agwara agwa ife a bụ ete ndị arịa ka efu ka mmanya a si acha aga mmanụ mara kwado ife a na-eme na foto na nkwụ na ma agbadụghị etu echi ete ngwọ na ma afụzi nke a rịrị nkwụ nkwụ ezigbo iti ọ ngwa ihe eji okwu enwere anya ọnwa ya nke a ataka ede nọ majik ka ọ na-emebu ndọrọ ọga ote ya tete ya ka ọ tata na ala bụrụ nke a bụ ibe ndị wee gbaa gị nkwụkwọrụ na-eziokwu nke a iti ya bụ mmanya anọ m ya lie enu ya bụ mmanya wee landị ya wee lituo Chukwu daalụ daalụ so Diochi bisi na onye ebee ka ị bụ ọkwa onye Enugu steeti sha Enugu steeti kedu akụkụ ebe na Enugu steeti abụ onye Nkanu East na Enugu steeti mgbe na ịbịa n'obodo a bilu wee na-alụ ihe a dịka ọrụ ị na-alụ iji enye onwe gị na-enye ezinụlọ gị nri and ọ na-aga ọfụma eji na-egbo mkpa ezinụlọ ekene dịrị Chukwu ngwa daalụrị nne o ụmụ Igbo nọ na mba ga-afụ nke a ga-ewe n'ịga aka enu daalụ Chukwu gọzie gị